God have mercy upon us. Be mumu, you color that people. They never show you say be mumu. Anya kpọkwa eke kpọọ oye kpọọ afọ kpọọ ndị nwe mekwe aka kpọzara ya kwunye maka na ebe anyị na-ekwu bụ ka ọ dịrị anyị na mma na ekedịrị anyị na oye dịrị anyị na fọdụrụ anyị na nkwọ maka na onye chie nọ n'ozu ikpe adịghị amị ya ma ọlị anyị wee na-asị Chukwu okike abịa ma chi anyị na-akpọ oku ka ọ kpọtara anyị ndị mmadụ nụnụ ọ bụ gịnị na-emezi ọ pụtara ndị mmadụ amara gị eziokwu kedu nke bụ na ha na-anọ otu a onwe ezi kọstọma anyị na-afụ ha adịghị afụkwụzi ma ụmụazị ndị na-efu ụzọ ma ndị adị na-achọ di Jesus is Lord. ndị ọ na-aba anyị fụ azụ anyị gwakwara anaghị okwu were go nye anyị ha nche agbafuchi ana Jesu ya anyị na ya biko jere ite kpọtara anyị ndị ga-ewetara anyị ego ọ bụrụ na onye amara ife unu wepụ uche ya mee ka ọ ghara ịmazi ife ka ọ mmanya drọzi na mma njikpe mkpụrụ amụmụ wee nye unu ndị ichie mma nji mkpụrụ amụmụ wee nye unu ọ bụ na unu weta ego wee gote mmanya wee tụsara unu ya gwa ọya Jesus is Lord. asọ mmiri ṅụzie pụtara anyị ndị ga-eweta ego No. nke a maazị na-arahụ ụra taa This is ya a na-emezikwa police m message. Please stay Maazị! away from your mobile. We repeat, please stay ọ gịnị away na-eme from di anyị your nke ị na-arahụ ụra taa otewe nchọbara gị rụrụ n'ụlọ gị afụrụ gị ndebata na chemba onwe ezi onye anyị fụrụ ọ gịnị na-emekwa di anyị ikpeazụ adị anyị onwe ezi onye anyị fụrụ ndị niile a na-abịa bụ na nke anyị ya nche niile ya ma mma ọsọ ka ha gbazi ebe agụụ na-achọzi na amụ mkpụrụ amụ nkịta ahụ agụụ onwe ezi ndị anyị fụrụ update ọ na-emarọ na chifojuo nkịta anya na-emebe ede taa chifojuo nkịta anya Eze Timothy na amachara chifojuo nkịta anya CEO Collins Bar and gbam ya ọnyanwa odogwu na Dakar na-emebe ede taa ojú kíta ni o tó ní ìwé ẹ̀fẹ̀ ní ọmọ bí kò ní ọmọ ní ti ma Timothy ẹsẹ̀ ojú kíta ni o tó ní ìwé ẹ̀fẹ̀ ịnọ kwere a na-ere na-aṅụ DJ anọrọgokwa o iwe na-ekwu uwe nọrọ ebe a agụ a na-achịgbu m ebe a chifojuo nkịta anya na-ekwu ihe a bụ odogwu na Dakar obere nwa kpara ego n'oge ihe chere godo ọ bụrụ nwa Kisobeze na machara ọrụ nwa Kisobeze na machara odogwu na Dakar chifojuo nkịta anya CEO Collins Bar and Event ekwu n'ọzọ ana m eji ebe a kịta nna ọ na Collins ka ọ na-eme gị bịa gbakwa ọkụ ndị niile na-egwuru wayo mgbe unu nche agbara ọsọ nche na agụụ ya egbu m agụụ ahụ egbu m afọ ebe mmeji nri Jesus is Lord. dibịa gba ọsọ apa egbu m akpa eji ka m meji nrekọta God have mercy upon us. dọbịa bụ ọzọ ma nkọkwa ihe mmeji Marians eyi m akwa mmeji Marians ọ ndị obodo oyibo ego ndị obodo oyibo adịghị agụ agụ ego ndị obodo oyibo adịghị agụ agụ m na-ekechi akwa ekechi ma bet maka ihe bet mgbe ndị ka agadi nwoke Marians ka m meyi Marians ka m meyi ka a ghara ịmana mgbe dibịa nnukwu ebe a ntọ ọkọ na ya mụrụ ụmụazị isi wee bịa ka m gwa ọrụ ha ọgwụ nnata ha ego nara ha ego wee na-erigoro nke na-eri agụụ egbuo mmadụ odogwu na Dakar mekwenụ m anya o chifojuo nkịta anya na mmiri ọsọ ndị a ma egbu kpụsa nri a na ma na nwoke ma na-edebe ihe nwaanyị ka a na-aṅụ taa
ka ndị ọgọ nke ya wurute chee ma mgbọrọ bịa wurute chee ma mgbe onye ụmụnne ya enwe ike nye nwe m oriri m chọrọ ịgba nkịtị ndị a ericha ya mgbe kpakpa dịbịa ma wee jee nke a eso m ewo gbara chere m n'Enugu anọ m n'Enugu kịta Chief ọjọọ nkịta anya nke izi odogwa mụrụ ugbo egbe nke izi nọmba 1 na machara Eze Timothy ị ga-afụ m kịta odogwu na Dakar CEO Calis Bar and Event anọ m ozugbo ojú kíta ni ọtọ́ ní ìwé bíàbí ọ̀nà máa bí kò bí ọ̀nà máa ní ìdí máa Timothy ẹsẹ̀ ojú kíta ni ọtọ́ ní ìwé bíàbí ìnà pẹ̀lú.